anya ka m gwa gị ibe Oscar ọkwa ịmara Chukwu kere uwe keta na gị otu ọkụ mma n'ụdị nke gị ebe a bụ ka nna ọmara n'eziokwu na ibe ọbụla Chukwu kere n'ụwa nwekwe na onye pụrụ ịkọchi ya ọkwa nne a sị ndị gị gawa n'iru ka oke enwe na-amala onwe ya maka na o jere ịmachi ya azụ ma bụrụ ya ọnwụ ị na-anụkwara ibe m na-ekwu agba Chukwu okike alọbi na-abụ odegwu dị anyanwụ na ọnwa na-eti eti mere anya o ji abụzụ ụwa niile ọkwagoji ikuku mere ntị iji anụ ibe iwere anụnụ ebe mere oke ọgwụ iji na-apụ aka iwere ngwu mere mkpa iji aka ije onye kere mmadụ mara ma mmadụ okere amaghị ya a sị ndị gbadobe na nje eje na-emego n'iru maka nje ada emere odegwu n'iru a sị m ụbọchị nje ụgwọ ji apụ ga ama ma chacha ọkachie ntị pụọ nke ị ga-eji nata ya aka ya mma odegwu oge na mme ekene gị asị m na onye aka gị mma ọchọ nke ọ ga-eme gị ọdachi ekwekwana ihe onye ọbụla si na isi gị na awa aja nke ego ọ ga-eji chụọ ọkwata atawu bedegu nekwa anya ka m gwa gị ibe ịma na eziokwu Chukwu kere ụwa bụkwa anụgụ n'anya maka na o nyere gị ogologo ndụ na alụ ike a sị m ọkwa ndị mma mawazie arụzụrụ oge ọkwa ndị mma mawa ọkwado alụzụ oge ọkwa ndị mma mawa a sị na oya onye na mekene ọrụ gafụrụ m ibi na-emere mmanwụ ọgwụ icheoku nwa na nke obere nwa ndụ chietụrụ Ichoku! You don't show! Now we there here. Hey, give me come on there. What the why? What the why? Oh, you back on Facebook. Hey! Egwu a na-anakwanụ n'ihi na o nwere na-agbụ ya agba onye jide aka mmadụ egwu agba onye obosi ka mbụ ọ bụ icheoku nwa na nka obere nwa ndụ chietụrụ ugo eziokwu na nna echetu adaozi na mekene gị agbara nwaanyị gbadube golibela nwa gị ọmaobi dị ya ọmụmasalụ ọkụ oriakụ iji ego lekwu ihe iji ego na ọ dịkwa n'obu ọkwa nne ụzọ na mekene gị onye ọma odegwu nwa na mekene gị asị m na ọ ya adịrị gị mma